nwanne m daalụ kwa ka unu melụ. Ndị be gị kwanụ. Okay. Kedu onye kpọta gị ebe a? Ọkwa na ndị bụ Okonkwo. Na-nsị faresi m ka m bịa ebe a were ya mere agbụ m. Ndị bụ Okonkwo jụ. Ya ka obi kalafa ha nwa jelesi ya ndị bụ Okeke. Duto na ego m elulọ ya. Unu jelesizie ya onye ji ego. Ngwa na oru one na omume ma onye golo ego ma onye lesịrị elesi ọnọdụ ndụ gba Krismas mara na ọwụhụ. Ndị bụ Okonkwo ọnọdụ ndụ gba Krismas mara na ọwụhụ. Ọkwa ndị bụ Okeke unu lesịrị anụwa. Anọrọ m na ya nwawo nwa na-akwado ịlụ na Krismas ka ọ ya abata na ọ n'obodo oyibo. Nekwe m anya ka m gwago si evunata ha gị n'ozu. Ngwago okwu ekwene m. In fact, ndị immigration ga na-achụgharị gị tupu Disemba na-elu. Maka ọwụrụ na ibe ejeme. You are just completed even akpọ tolo. Maka ọwụrụ ma ibe ejeme eme ụnụ ihe. Tata awụghị izizi ọwụghị ịbụa. Tata abụlọ izizi ọ bụrụ ịbụa. Immigration ga na-achụgharị gị n'Eke na Orie na Afọ na Nkwọ. Onye paspọtụ gị esi wee wu ihe ha ahụ isi ya. Onye paspọtụ gị esi wee wu n'obodo oyibo. Ngwa gị okwu ekwene m. Ị na-alụ ụlọ. Ị na-alụ ụlọ. Ị na-alụ ụlọ. Ịrụkwụla onwe gị n'ụlọ. Onye highway. Mba adana akwụkwọ ana na-adozi. Nwanne m. Gị nwa. Ọkwanụ iri ewu ka m na-atọ. Ndị na mgbe ego na-atagaziri ibe nkere. Ma atụrụbe m nwere nke fa anaghị ata. Imi niri. Nwanne m. Gụnwa ya atakwukwe n'ihe nụ ka onye sido. Ọkwanụ meeting bụ igwe. Anọ m na anyị nwere meeting tata. Ọkwa n'ebe a ka m na-achọ ịgwa. Meeting bi on igwe. Nwoke m bịaghachi ya ebe a. Isụkwughị ikwe m n'aka nketa. Ịma ibe nwoke m jide aka nshi ka o wee baa ha ọnụ. Kwa gwavu n'ehi aka nshi ha ya aba ha ọnụ. Yinaba ni na chigwa. Gịnị ka ị bịara ebe eme? Atụ gịnị ka ị bịara ebe eme? Ị na-ebe na-agụdo nwatakịrị ijighị ego ịga ana nwatakịrị golo ana sonye ha ana ka iwere je so ibe na niile ibikọtara na ana niile enwere na ị na-eme dibịa nweghị ibe alụtara anya eji abụ utu nwatakịrị golo ana igodobe ihe na immigration ya na-achụ ya nke kwa ịgba one na immigration ya na-esi achụgharị ya nwa ha na Ọnịcha azụ abịa ohi ka oyi ezukata oyibo ejidie anyị oyibo ya ejidi ọnwụọ na nga ọ naghị gwa ya maka ibe onye ọjọọ kpele nwa onye ọzọ ka ya eme nwa ya ibe nchere na ibe mbụrụ ofu ịnaba ibe na-achịgwa nwatakịrị ya ji 20 naira agwọrọ ọgwụ ji 70 million ụgwọ nke ya ọ na-atụ ha egwu and ekpere nnabe ekpere mbụ kwa ịbụrụ ọgwụ anyị nyere ebe na-enye ha agba foundation na-enye ha alụ ụlọ na-eyi evunata ya n'ozu iyekwu ha ahụ iya anọ ndụ nwatakịrị ya nata Disemba lụọ ụlọ and iya abịa ebe a na Disemba rie nri na nwatakịrị bata na-abịa imepe na rikpuo oshi ha ọnụ a ga-ama ịsụ vụrụ ya mana ibe njicha ọka ịhafụ ya bụ ka ị mara na onye ị na-agwọrọ ọgwụ ka ha anya ka a na-akata onye wetuo onu gịnị sere ibe ọjọọ aka ụgwọ onye mmehie bụ gịnị ọnwụ ụgwọ onye mmehie bụ gịnị ọnwụ azụ ngụgwọ onye mmehie bụ gịnị ọnwụ kwụ ya ọ ka mma na o si n'ọnụ asụrụ na m agwa ha onye nwanne bụ igwe ka m na-eje ọla obodo ya anụ ya biko olubelo nke bụ igwe biko ka anyị tee ebe anyị ṅụrụ kaikai biko